Sorry, it's more easy. Where did you make it? You bet in Nagia 5. Team more than answer. Team more than any pussy with that. Okay, bro. You just see you. How do you want money? Team money. Yeah. If you let her one now, you get. What is that? Here go on, he came out of the sleep. But I've been to a good way. Now I'm going on your potential. I am many body and I am for it. It is right opening and one people, you want to use secret people. Nachinake, or what I can't make and why people. The point kitchen or no. Hey! Nina does in another year. Then gone, I don't want to bother you. If I see an ultra local government, if I can pity you. Bow. But Genesis is due to a can name an Genesis is due to Casey Kamalakai or Revelation Casey Koyad. But I mean, cotton that you to a Casey Kimo to that is the men target. Bagan Kaga and I come, Magobanka. And I could go in pretty and I'm buying by Chineke. Oborota Tanya. And I'm a near Hatamota Magon, you can know what's I need. No, Mandican Camba, my rock. Uncle Pogis. Blessing in our body to him, and our Pachamba. Kitty Doriaka Dokuazo. Obostagi, Blessing and our body about Pachamba. Obostagi, what a blessing away. No, they go my damn through. Oh, we had a minute, we had to wait. Can you think because you never my cause? No one in a matter without wood. That's easy when I have baptism. Why not? One day I am able to. Hey, God. No, not him. I got metro get or they soft. No, they can market mangoes on and I. Yeah, I got bronco coast. No, they can my damn through. Don't castle. Don't castle. You can have it. How can I be? Yeah, what else? It's not Borgos. I think a Borgon. I don't come away by. But I didn't. Not Diana. Yaman, kiss speak. Look at us who wrong. Look at that romance. Every mother I hear romance. Look at us who wrong. Hey, sorry. Say no, we hate you. We hate you. I will know where I'm going. Somebody got him. I can't tell it again. I can't get boogie. I want to get creepum. Okay, get again. I don't want to have. Now, the on our one. Book out your baby. I'm with hey, idiot. Organizer. Let me get you. Hey, he didn't not take it again.
moto ye joko anti ya mi hey me ri he wala anya ya ko mu hey on kwando ahunwa ma to ni me to je nya ka oni sika ni sika ogiri ope ele kana po ko sika awu kiri ka chineke kiri ọkụkọ chọmara mma n'ogbe na ka ọ dị iwe ma ha aṅụrị na mmetụrụ ya aka iji ọbụ n'ihe ọ na-adọkpụgharị n'azụ ya ọ naghị anya ya ala nwa makwara mma na akparụ na-ebizie ya aka aka mmetụrụ ya na-esi ka mkpi ọ na-esi ka ogiri ope na-ekpo nke nwere ka o si ekpo ya bụ ọkụkọ chọmara mma n'ogbe arụ ụgbọ arụ ịsa ọnụ uru onu jekọb akparụ ya maka mana ibie nya ka onye esi ka ogiri okpe fiaba Chineke napụ ekwensu ike ka enyi ya nwa ọkwụ nọ na vileji a kwa mụ nọ na vileji a 1 week ụmụ agbọghọ isii ndị ya ebu afọ olesi mụ n'ọtụrụ ero si m si na vileji a pụọ si ndị ma abụrọ ma ewezụga ya ebe m batagoro abata rizọtụ ya ọkwa mụ na ụnụ onye ekwe ha emesị oge ekwe na-anyagasị ụmụ ihe na-esi maka ọ ka mma na mbili aka na nsị karịa ibi aka na ahụ onye nke mmiri mara m ebe na-eche obi m anwụchara m ebe na-eche obi m mmiri mara m ọ mara mma na o wuteghị m anwụchara m na o wuteghị m anwụchara m ọ chara mma na o wuteghị m ebe na-ese obi m obi chere m alọtaghị m ebe na-eche obi m obi chere m alọtaghị mmiri mara m ebe na-ese obi m anwụchara m ebe na-eche obi m mmiri mara m ọ mara mma n'oge Ọ gịnị? Asụ m ụka. Ị na-anụ ntị. Ị na-anụ ntị. Asụ m ụka gịnị? Ị na-ayị ala. Ị na-ayị ala. Kaya bi ya. Kaya bi ya. Okay, ya bọkọ nka. Kaya na pesi. Kaya na pesi. Ọmọ ya ba ebe a ka ọmọ ya ba. Ọmọ ya ba. Ya. Tosi m gịnị? Nkịtị kpa ya ga-enu ebe a. Asị nkịtị kpa ya ga enu. N'ụdị gịnị? Ị na-ayị ala. Na mbara ebe. N'ịbatala ebe. Na ntọrọ ịbata ebe. Nke ebe a ji bụrụ ụlọ. Ọnụ ka ọ bụ. Ọnụ mere ka ọ bụrụ ama egwuregwu. Ama egwuregwu. Ịfụ gị si gbabi gị azụ wee na-agbasa akwa. Ka si gbabi gị azụ. Ọ gbasara gị. Oke mụ nwa ka ị na-atọ ọnụ n'ukwu. Gịnị ya? Ihe ga-eme na ya mee. Ya ga-eme ya mebe kịta. Ya ịgberere m aka n'ukwu. Kedu ife ị ga-eme? Chere nwa ka ị na-atọ ọnụ n'ukwu. Gịnị ga-eme azọ? Nwa ka ị na-atọ. Ọkụkọ m egbu. Nawo. Azọ m. Lekwa m nke a na-etiti ọcha. Na-etiti ọcha ka ị Sage nyo kuma na ya. Azọ m ka. Sage nyo kuma. Ofi ya ọ na-esi. Ka m na-esi ka m. Chineke. Obodo bịakwa anụ. Onye ka ị na-ebe? Azụ anụ ụka. Ọ ndị nọ n'enu m. Akwatuo m. Ya nke nọ n'enu m. Ị nọzi n'enu m. Azụ anụ. Ị nọ n'enu m. Ka m were aja. Chineke. Azụ anụ ụka. Aja ejuru m anya. Aja ejuru m anya. Eje m iri ihe ọrụ. Eje m iri. Ị ka kwa ebe a? Chukwu kpọọ. Chineke kpọọ ya ọkụ. Azụ. Aja bara m anya. Chineke, gị bụ nwoke. Ị na-esi m anya n'obodo a bịa na be m. Azụ anụ ụka. Chebili m. Just chebili m echi. Ka ị fụrụ m na bụ na echi. Mmeji okpili bịa ọgbulie gị egbulie. Mụnwa idiot. Ngwa na-echi amala onye bụ idiot. Ka bụ round 1. Ịnwa amụ. Ana m abịa part 2. Agadi nwoke n'aka gị mụọ ka ị na-esiri anya. Ana m abịa for second tenor. Ana m abịa for second tenor. Ị na-abịa for second tenor? Yes. Nke a bụ na oche ndị gọọmenti ọkụ ya? Ada ekwu ekwu. Abụ m oche ndị gọọmenti.
mmadụ ya abata ebe ahụ ọrụ mmadụ ya bụ ebe ahụ mmụọ ya abịa ọmụọ ya bụ ebe ahụ ọkwa mmadụ onye ya bịa obu isi aba idiot pịachie na-ezuzugharịsị ebe ọ bụ onye nyọrọ ya ekwe ka m were by force jebezie anyị ga-eji by force wee jebe ije a ka anyị mara ebe o ya end kwa village a mmemme ụmụ nwaanyị ụmụ agbọghọ niile nọ na village onye ọbụla pụọrọ oyibo by force ọkwa mụ na ụnụ kunu ofu kemofu unu ga-apụọrọ oyibo by force nonsense na bịa bụ na na-enugharịsị na-ebugharịrị m ozu otule mpụta na aṅara m otule ka savisi m pụọ savisi m ama mpụ kama savisi ụnụ apụọ n'otu n'otu ụnụ akpakọrọ akpa buru akpa gara mosgo si obodo akpapụ ụnụ je abroad by force obodo a na-ahazi mkpapụkpapụ onwezi ihe ụtọ dị n'obodo a nọzi na-achị n'ime obodo a na onwezi ihe na-atọ ụtọ nwere ihe na-enye m ọṅụ nọ n'obodo a na ihe na-ekwere geeti kịta dị ya na mkpọtụ ụmụnna na-akpọtụ ọgụ ka a na-alụ gịnị na-ese okwu ntọtọ ego egburu n'ihu nke Emmanuel obere ego a ka egburu kịta ya ka a na-azọrọ anya na ntụ anya onye bụ okenye na onye bụ ụmụazị ya ka a na-azọ ọnya na-akpọtụ ihe okenye amaghị na ya bụ okenye okenye amaghị ụmụazị ụmụazị amaghị okenye ya ka a na-azọ ebe a ya na-ekwere geeti ebe a kịta ya ka a na-azọ anya anyị na ntụ anya onye ji eri nke onye ji eri akpakwurie ebe nsị na-adị onye ji eri ya na-abịa na abịa nwoke ifo na-agba ọsọ ịgbasa ịpụta good afternoon. Ka ị na-ahọrọ from gate nọ na-agba ọsọ from gate na-agba ọsọ na-agbata ebe anọ ka ị na-achọdo ka ị dị ihe ọdụ chefuo onwe gị mpa nke enweghị mba ichi salụ gị azụ anụ ụka bịara be m mbọsị m na-asụ akwa wee si n'azụ wee gụgbalụ m mpa enidi m ịkọrọ gị ihe mere mbọsị a ọ bụ na ọ bụla ọrụ obodo na ike chukwu nye m azụ anụ ka nweghị ka igwugo m egwu aka m abụgo onye nwụrụ anwụ kịta ọ maka ugwu nna akwanyelụ gị n'obodo a ka m ji si ka m bịa kpesalụ gị ihe o mee n'oge maka mbọsị ọzọ o bịa nwa ịma ọdọ ọgbọ azọnụ kọwa ọgbọ ihe ja jọn 11 ya chọọ ọgbọ ka gịnị emewe ihe na-eme ke gị na azọnụ ka dara bịa gụba ahụ so ị na-esi m n'anya nne nwanne gị nwoke nwa na-akpọ azụ anụ ka nesịa mụ na ya na-abụ wee na-ajụ mụ na ya na-abụ onye ka ibe azụ anụ ka ọ mụrụ m amụ azụ anụ ka ọ mụrụ ọ bụ na ọ bara uru ọ bụ na azụ anụ ka bara uru na ọnụ nwaanyị mgbe ibia na nkịta anụnwa nwa ya ikpeazụ mmasị azụ ya anya ọ maka na ọba obere nwa ọ gwasakwa na mụ na ga-enweghị okwu onye m bịara bụ mpa agwago m gị ihe m bịara ebe a maka ihe m ji bịa kịta bụ maka ugwu nna akwanyelụ gị ka m ji si ka m bịakọsa alụ gị ahụ na ngwa gị afọ ọ dị abịago m biko chere ka m kwụcha mpa abịago bịa gwa gị ihe dị m n'obi maka mbọsị ọzọ mma eji anya m na-abụfụ azụ anụ ụka mmecha ihe n'obodo a mbọsị ọzọ ọnụ maka obodo a ọ na-agbasa ọsọ agwachago m gị ihe ngwa gị maka mbọsị ọzọ azụ anụ ụka ya nwapụ ihe ọnwa ihe ọbụla mere ya were ana ịma ndị achọ ọgbọ mụ na na-echegharị nwanne m nwoke na-achụgharị ebe a na ebe a ọ pụọla ozuzoro asị na ụmụ nwetara kịta asị na ụmụ mekọtara mee mistake vechọ wee fụ ebe a kịta mmesa ihe dobi enye ofu aka bilizi nonsens n'edi na dị otu sara m na-agụgba kama ndị agụgba ego eje ngụgba na-agbọghọ ewu afụta m dịkwa ọtọ na ndị nọdụ ala ana m agụgba ya na ụdị gịnị na ụdị mmụọ mara na ụdị ka ọ bụ shepu na onwere ma ọ bụrụ na o nwere ukwu dọrọ nwee ukwu ndọrọ eribe agwụ na ọ bụ nwere ụdị ukwu eribe aṅụrụ mmiri aṅụrụ ihe dị na atara ọkpụkpụ ọ ndị ahụ dịrị mfe
kama nja ko bonya e je ko ba ko ewu acho kan bejugo kama me bu bari o ni wa nke je ko ba gunya wonu after ambe ko ba on de no da hola nyan ndem oburu wonu ku oburu wonu aba bu ku do ra do oburu ko ni dru string je ja ko kan je ko ba ndem ja na ma do o kama na dire me ba na awu fo na ma e je ko ni e wo we no bi o kom na di o ko do ka ba wa yan wa mbu ta ma mbo asiri mbo so so de ti ko ba e je sin yan wona ma daga o se o ko do ba ka bo yan ke onu ma no kele ke bosi kanje to fanya zula ma ba ko ya ha obran ba we ba na bambo wena o ka sipa ka sira obran obran ba ka tuku enezi kan seri enye seri anu ma no on the atebu onye ona bo onye kwere nkwa uniform obi da arrest o chokere kan nato akamara o wote se ni mo nkwe onye igbo nkwa uniform obi da arrest mama kana get ya igbo gere ka unu ka ya ma ba ko mutai ha mama kana get ya igbo ka unu ka So how did he hear so? Practice makes perfect. Hey, name what I will call. Ba kan si achọgala gị kemgbe ka ebe dinta na-achọ ọla mma. Anyị kem, onye anyị na-emebe ọmasịrị gị. Onye amasịkwa m ọ na-amasị m eziokwu. Makachi, hai, mma, ịma na ịma aka eziokwu niile. Hai. Mama aga-esoro zikwa. Mama ijukwuje anya gị. Gara na-agba. Makọnụ nke a na-akọ. Biko, ọwa skọt bụ ihe niile a. Biko, unu bata n'ime sketa mbọwa. Onye na-ewe iwe ya bata n'ime sketa mbọwa. Kụziere nke sa
Hey, Mama. Where I can look. Okay. Onye na-aka Ede mara mma ọkụkọ. Onye na-aka Ede mara mma ọkụkọ. Lepe ike na ba isa n'ikwa. Onye na-aka ede. Ike nna na nwanyị na-akọji ede. Ike nna na nwanyị na-aka ede. Wakọwa ede. Ịkọcha ede a ga-amanye. Ike mụ na-aka ede. Ede mara mma ọkụkọ. Ike mụ na-aka ede. Ede mara mma ọkụkọ. Onye na-aka ede. Ede mara mma ọkụkọ. Ike mụ na-aka ede. Ede mara mma ọkụkọ. Onye na-aka ede. Ede mara mma ọkụkọ. Ike mụ na-aka ede. Ede mara mma ọkụkọ. Ike mụ na-aka ede. Mangogwa akpị. Ịkụzigere m ede eji ọgụ akọ. Ngwa kụziziele m nke eji ihe nke ọzọ were na-akọ. Fụnụ ọzọ enyere ahụ nke anago. Laba onye. Yay, ike nna bụ ha. Nwa jete ya ude dị nsọ n'ebe dị nsọ. Ude nsọ n'ebe ndị dị nsọ ma nke ịnụ maka. Ịnụ ka mkpu ọṅụ. Madam. Uche nne m. Ihe mere na ị ga-abịazi ike ede egwuregwu a ụmụ anyị na-egwuri. Ijeọma, nne m dịrị m ozu. Nne gị dịrị gị ozi. Anyị elekọta n'anya anyị afọkwa gị anya. Nne m, arụ na-emezi n'obodo anyị. Alụ. Mmachi anara na mmadụ rara. Ọ bụ sọọsọ. Ọ na-ịnọ ha mgbe ọ sị ka ha jeje kọọ ede. Ịnụghị ya. Kedu ụdị ede ọzọ nke nwoke na nwaanyị na-akọ biko? Kedu ihe ị na-ajụzi ya ka bụ tata Uche? Ọ bụ na ị maghị ede ọzọ nwoke na nwaanyị na-akọ? Ka m gwazi anụ gị. Mpete ka ha gara n'ime ọhịa. Mbanụ, apịrị apị. Ọ masịrị ya. Ọ bụrụ na ọ dị amasị gị, o nwere ndị ọ na-amasị. Nne m, mmasị nne m abụkwa osisi. Nne m ka ọ dị. Kedu ife na-agba m ugbu a? Ọ dị nta. Kedu ihe ịchọ ka ngwa gị ugbu a? Kedu ihe ịchọ ka ngwa gị ugbu a nwoke m? Hapụ m aka ahụ, hapụ m aka. In fact, Jensi, I think we'll go and see you all. By the way, Ebumoshinaka. But sorry, I saw one good answer. Sorry, only friend to come back a key Julia Maya. This is Julia. That's up also. Jina waya ko fe lolo we zulu mun na gin. Jide gini waya. Na ya kan gogi atọkwa m ka ike nta mpụta ebe a wee fụ m ma wee fụ m na gị ka ekwu ebe a. Hapụ m aka o. Ọ dị nta. Tododo ka nnabazian on. Oh. Ike nta gị. Mo nga bolo nke gị. Hai ele mo senyor. Che kan jụọ gị. Ike nta. Owodo onye. Ike nta gbamba, let's just be frank. I couldn't if I know one on one. Na gba m ka nna gwa gị face to face ka anyị na-ekwu. Ike nta kere ni ho na emeka sị gị. Esibe ya jebe onye mba, let's just be frank. Esibe ya jebe onye gbam eziokwu ka mere ebe akwụ akwụ. Ọ dị nta. Ụmụ aka ị na-abala mba niile. Abala m mba. Ụmụ aka ị na-abala mba n'anya nwoke m ka m gwa gị. Nke a bụ mba a na-abala gị n'anya ya. Mba a na-abala agụ ka ị na-eme. Oh. Mba na-abala agụ. Ihe wụzi agụ ụlọ mba. Ya na-eme lụ. Okay, nsogbu adịrọ. Feme na ebe juru na ndịda. Ọnwụ nke nsụtụrụ a
maka otego eji welu nyedewe m nke nkọnti a ịbịa n'usuturu m n'ugwu n'ubili nwata chọrọ ma ọ bụrụ nke njika m ga-abụ ero mgbaraka na just nye m onye nye gị isusu Chineke na-atakwa ata m nsị onye gị isusu zuzulu si n'ilu na baba nna gị ọ dị nta kpachapụla onwe gị anya o ama agwa ya ike nta o esi mụ na baba nna m zuzuru ezuzuru na baba nna m ero mgbaraka na nothing enwe ife nji ana even hugging pecking ha nche na nwe nke nyere m hey daddy kita ka ị ga-alụ bịa kwulu eche m na ebe kpọrọ m daji n'ife adịgo mma nọrọ ebe a chebe nne gị ewu ifụlọka ọla bịa na nwatakịrị na-acha ka m pịacha ka bọs weji ya ntakịrị fish na-atụ pem ọtụ pem ịnaba na aka eri ị na-agwa ya ikenta ị na-agwa ya ikenta na-agwa onye ọra mụ na abụ nwa na ya na-arapụ atịzo suturu ọ ga-esi eme aka ndị kwa keba kwa aka nri ịrịrị ọsọsọ nye ka ya na-akwọla abacha ife ka nwanne nwoke na-eriri hai ịkwa ka ukwu si eme kpekem ka agbakọrọ mana ịchọ nwatakịrị adụ bekarị kpa mmiri adịrị na ahụ hụ nnọọ ọbara nwee ebe mmiri si wee ba na-arụ ya maka nwanne nwoke tinye ise kpachie ka nchịkọ kpachie ka ndị bụ ọrụ si kpachie no movement olisi ọ na-agba ọzọ ewo echefuola m nwa nne m ihe anyị na-eme m adịla ọzọkwa mma isi m na ịbata anyị ihe egote m ihe kịta ịbata gị nwụlọ ihe igote nkwa ngwara na echefu mma egotara ya ihe ọzọ oge ọ na nnọọ oge ọ na-esi m na ihe egote m ihe ma ngote m ihe nne adịzikwa m ala ihe anyị na-eme m na-egote anaghị m nne m enwụlọkwa nchọsi na-emali ọnụ ị na-ekwuru onwe gị ị na-ekwuru onwe gị mma nne m akwa ngwa gị na onwe m ka m na-ekwulu mmadụ ama mmalizi ọnụ onwe m ka m na-ekwulu ya dịba ma gị mara amara na onye ọbụla na-arụnye aka na otene agaghị erita nsị nekwanụ mo ara na-achọ ịbịakwanụ nwa ka ọ gịnị na-emeghe ya na ya na-ekwu na ya na-ekwuru onwe ya kekwana ebe ị na-aga nne nna gị ichu m iyi ị na-aga ichu mmiri okwu ekwuru m ekwu na opi ọnụ a agbaghị aka na-emerụrụ ihe su ya nne m kekwana iyi na-eti mkpu na m na-eji ije enweghị ebe ị na-aga zụzuru na aba n'ụlọ emeghị ebe ị na-aga ahụ kịta nne m mama ejila mmiri a kịta mma jizikwa ọzọ echuzina kama ị ga-arụ apụta m ukwu ezi biko ọkwa ọkwa n'ụlọ maka ịga ma watụ ụkwụ ime ọkwa ọ dịkasị ọkwa mana ịkpacha anya wee tụọ ndị ezi na ha na-alụ gị ha bịakwa ka ha lụrụ gị ka nzukọ ike ka ị ghara ịtụ ime ọkwa na be m ahụ echi dị na asị na ọgba ọkwa mere mana ọ gbachara anya were eme Chineke zọbakwa ma anọkwara gị n'onwe lekwa anya ọhara na-achọ ịbịa nwa ọkwa lekwa anya ka m si wee jekwa
Okonta. Yegwani ka ị na-esara nna zi ka izi n'ebe na-asị. Hapụnụ m aka. Ajụjụ ka ị na-ajụ m ihe a. Ịmaghị m na-esoro gị. Mgbe ọnwụ na mkpi na-eso egwu. Ị na-ekwu na egwu ama ihe mkpi na-esoro ya. Egwu ma ọjọọ ma ya na-eme nganga. Otu ka ọ dị na mgbe ị na-awa efe ọkụkọ mee ya hụ ọkụkọ ibe ya mee. Gịnị ka ọ dị ka ọ na-eme? Ụmụ ya ọ na-eme. Toro mere ha n'otu a ma ọ na ọgụ ọgụ ihe. So ya ka m na-eso egwu. Okonta. Okonta. Mụ onye ka m kpọ gị? Ana m agụta ya ọnụ. Mụ onye ka m kpọ gị Okonta? Rapụ m aka o. Ọ bụlụkwa m bụ sọsọ nwa agbọghọ nọ n'obodo akwa ị na-anụ ya. Okonta. Ejibeghị gị aka. Gị na-asị m oji gị aka m na-edu gị ụzọ gị esi m oji gị aka eji maka mgbe m jiji gị aka ị ga-anụ ụda ya. Okonta hapụ m aka ọ bụlụkwa m bụ sọsọ nwa agbọghọ nọ n'obodo aka enye ihe ọsọ. Ee, onye ka iji nwa ya ekwu. Afụchara ma ndị ototo ma ndị nọ ndị tekere dị ka gị na okporoko ndọ. Proline, ọ ihe na-alaik ya, achọghị m ihe na-enye m nsogbu. Hapụ m aka Okonta. Eji m ike m ji echenji bed. Ọ dị ka laikere. Lee ma ngwa gị, ihe anyị na-amacha. Ana m agwagasị gị na ị ga-ekulu down. Ikwere ha na ihe otu kwuru tupu ahịa na-agbasa ịnọbụ unu. Hapụ mmacha ya na-amacha ka anyị were akọ m ebe ọ ga-abara anyị uru. Ị nọ ife m na-ekwe. Chekwa nke bụ ihe otu kwuru biko. Onye na-akpọ otu. Ịnụnụ bụ otu na ntị gị. Ịma ihe a na-akpọ otu. Ị chọrọ spell oro gị spell oro. Ị chọrọ spell oro gị. Spell ọka nụ. Spell o. Ome ka ọma. Spell o. Kube. Spell oro gị. Otu. Lekwana otu ka ọtụ bụ spell o. Nwa ị na-ebutukwana m ha. Otu ọwụhụ oti. Oti. Achọ m ihe spell cha ebe a. Anyị ruju ebe a ka m complete ihe. Ị na-eme nnọọ ka ịma. Enwe ihe ịma. Nkwa gị isuzi na n'azụ achapụla onwe gị. Ọ ma nke a isi esozizi n'azụ ọbụ iwere fuel awee n'ọkụ. Ma eziokwu ka m gwa gị eziokwu mgbe ọbụla afọla maka Chineke ka enwere gị obi a na-atọ m lịkpọ ifọrọ lezidu jiri ba gị dobie njichi na akpụ imi na-ekesa mechu famili gị gị na nwoke ma na-ebe na-eme kpata akpa Okonta ifunanya ifuna ka nwoke ma si emechu famili gị na-emechu anyị ihu ị na-agụ na-erichi eficha aka na-emecha kpata akpa Ikenta maka na iwe ekwensu ịma ihe ọwọtọ fịa ọghọm ihe ọwọtọ fịa kwa ihe ịla na-enyo ugbu a ka i buputere nne anyị sụjaba ya n'ahịa gwa abịa m na-enyo na-asịkwa ma ọkwa ofu ihe a mere ihe gbasara m na gị ma ugbu a ka ịkọziri na nne anyị wụrụ awụta ahụ kwụnkwụnkwụnkwụnkwụnkwụnkwụnkwụ wee ghọrịa nna anyị ọ na m na-eche ekego ma mena gị ọnwụ nwanne ugbu a ka m matara na enweghị ihe acha emedị otu ọbara mena gị si gbakọ legodo ka ị na-acha ka mangoro agọrọ n'ike ọkwa ka iji gị aza na mena gị ọnwụ nwanne lee kọlọ ndị bụ nwanne otu ihe nje enyokwa onye nke enyowo ọ gbadara ala maka nna m agbada ala kpọnwụ m agbada ala ị nọrọ ebe anyị na-akpọ village champion onye ime obodo tekpọmkpọm ya bụ lọbụ ibe gị na-eme na-agwa gị ka anyị bịa kwụọ ya ka m kwuobi ga-eju gị na nwanne m tọrọ atọ na ebe a ka ọga ngwakwa ọ na ọga agwa ha nga agwa lee ya ka m gwa ụnụ gbazie n'ikpi m ama m ife na-ewe ụnụ ịma ife na-enwe gị ote gị isi achụgharị mma n'azụ dịka ebe aṅụ na-ede mmanya ngwọ mana ịchụgidere okwere onye na-ewe gị ọ maka gị ka m na-ekwu mme otu a kịta ịma ebe nrụ gị mgbajie gị mgbajie gị isi ude na-agbọ ncha iyi agbaji m ma nwanne m ka akụkọ nya hapụ m ịgbajie m ọhịa nye oti ha gbadara agba nya were ute pọtị nye oticha ahụ amatụ ụta mpirimpe gị mekwa ka anyị na kịta na ebe a na-emechu famili gị na nwaanyị tukwa na anyụ mma mmiri na ebe a na-eme ticharịcha tinchanti ị chọrọ ife ọzọ mma ose tie
I get it. What's the cost of one piece of wood? Can you check your head? Hey! Kedu ihe na-eme m? Nye nwanne m nwoke mmadụ ekwe ụmụta na ụmụaka ịtọ onwe nke ntị esomu ndị anọkọ ndị azụtụ mmadụ ekwe ị na-ekoro m fụlafụla na ịmụtara ụmụaka ịtọ na-ekoro m fụlafụla na ebu dị ọkpara ma chefuo na ọba ebe ahụ ruru ka a na-abụ okenye mgbe m ga-emesịa oyibo so by the time I will finish with you mgbe m ga-emerecha mekọrọchi ihe bịara m wee fesie gị ọdụ ọbịago na njedebe a na-efosisi gị na ụmụ dịka ebe ahụ ruru ka a na-abụ okenye mgbe ụnụ pụsị ya bụrụ ndị ọbara fụrụ ụmụaka na-atọ iji emere ntụtụ gaga mana ewesị ha otu otu ka ekweghị mwepụ emenye isi abalị nne ọkọrọ jewara dị ọkpara n'ụlọ nna anyị rụrụ anyị ka ị na-eme eko flafla na-akọwatara m na mbụ obere nwa na m ga-apụ obi a na-eje nya ahụ eje atụrụ ụsị na ya amaghị agba egwu na ọ bụghị nke na-eri uru bakwutere ya ụsị ya amaghị agba agbanye awụwa awụwa ọkwa mụ na ụnụ n'ezinụlọ a nke ụnụ otu nke m otu aga m ebe n'elu ebe ala adịghị nwa nke anyị ka ji ya kama ihe gwusicha mma niile n'otu mmadụ abụọ ebe anwụrụ ka a na-abụ oge mgbe ha nwụgidere nwụgide abụghị ndị ọkpara onye ka iji waya ekwu mgbe nna amụ ọmụ ka iwe na-ewe m maka iwe ezinụlọ a na-ewe mgbe m kwuru na obodo a na-aha m aja aja ọ na-aha m agụ na-eche na ọ bụ nke egwuregwu ana mma egosi ụnụ na iwe ede m ma egosi ụnụ na iwe ede m na mụ nwapụ azụ anụ ụka ga-eti mmadụ ịchaga kama ebe a niile bụrụ ala ili ala ili kama esu na bunye bụrụ ala ili ala ili ọkwa mụ ka ya na-abịara mgbarụ ike mgbarụ ya ma ngwụ mma na-anabata ha Dazanaka. Ike no kebele. Mana chim na-akpa o. Mana chim na-atụ elu. Ihe mụ na ya na-akpa. Ka o mere ka isi weche. Apọla m. Ebe nere ka isi weche. Onye mere ochi mere nka si weche. Adam. Nwa kwa na-azụ ama na ije bụ ọrụ. Nwa ngwere na-atụ akpịrị na gbọmgbọm. Agbọghọ amaghị ọnwụ dị. Gaa nwere mma abịa mgbe m ji emeghị nke m ga-emeghị ya aghọta ije. Nkwenye n'ụlọ a nna anyị rụrụ. Ọsọ enwe akwụ ụzọ enwe akwụ. Diọkpara sị na ọnya nwe ebe a. Mana ana m anụta na ụlọ nne na nna rụrụ na obere nwa nwe ya. Kịta ọ na-agwa m na ọ bụ nya bụ diọkpara nwe ebe a. Ka a na-eje m. Ọ bụ mmadụ ya ada. Mmadụ ga-ada diọkpara daa ka oso ji ya daa ọsọ eme. Mmadụ ga-agba ọsọ ejite gị anaghị aka ebe a.
ndị mgbe ọ karịrị ọnwụ onye gị Ogemere ya ihe yọrọ na ogemere ya ihe yọrọ na ogeme Chineke ga-emere m ihe yọrọ ya No, good afternoon, sir. Ademma, good afternoon, sir. Good afternoon. Keke ime. Ademma. Biko ka afam. Afam ba Polonia. Hey, apo. Mgbadike. Saizi anọ ka doctor nwere ka nwande. Ebere m ekpere n'ụtụtụ a wee si Chineke biko. Na onye ọbụla bụ onye ga-akpọ m ihu na onye ga-akpọ ihu n'ụbọchị nke taa ga-abụ nwunye. Ọ bụghị enyi ka m na-ekwu okwu. Ọlụlụ ka m na-ekwu. Imi na ị chọrọ ọnụnụ. Ezu, ịnụgodi. Ọnwa egbuo ka atọrọ aka. Ihe ka ndị abụ ego abụ kpọtara n'ọnụ bụ ihe yọrọ na ka ogemere ya ihe yọrọ na ka ogeme Chineke mewere m ihe yọrọ ya. Akwụkwọ na anụ nwaanyị nwụsị ka m nwụọ n'okporo ụzọ si dị n'okporo ụzọ maka Chukwu maka Baịbụl maka ihe niile ma alụrụ nwaanyị sị gị na m anụ nwaanyị Ihe na-achịkọwa otu ede na-elubeghị nwaanyị. Ọ bụrụ na m anaghị eje ana m eje anaghị ajụ onye nke asị na ndị mkpụmkpụ onye nke asị na mpere mpe nke asị na imi m dị otu a nke asị na m agụghị akwụkwọ onye cheta nke o chetara ịma testi dị iche iche ihe ndị na-eri ka ụfọdụ ndị na-asọ ihe ọ bụ onye bịa na-ekwu na testi nke ha kụzie So otu a dị mkpa gị dị ọmalịcha nwoke dị ka nna ahụ ize gị ọ ga-abakwara gị jọrọ njọ onye na-ekwu odokwa ahụ ize nwanne m ọ ga-abara gị gaba na ihe testi dị iche n'iche ịma na ihe ndị na-eri ụfọdụ ndị na-asọ ka ọ gharakwa ịkwa na ọwayo ka ị na-achọkwa ime n'ihe eziokwu ọ bụrụkwa wayo nwa sibila mba ma nwa gị egwu wayo ihe a bụ ihe m chọrọ otu a kịta m chọrọ esịa m otu a ndị kịta igwu ọ bụrụ ife a ka ịchọ ugwu Kilimanjaro otu a ndị eri ofu adishọn mgbadikenu kiri ka ị na-ekwu okwu otu a ihe a ka ịchọ m wetagoro ego nri a ga na-aja m ike ma ewetaghị ego nri a ga na-aja m ike Chineke nye ego gị ya anyị jebezie n'ọrụ ugbo ebe anyị na-aga na be gị enwere ihe ọzọ na-ekwu ọ bụrụ ụnụ ka anyị bụrụ ụzọ jee achọ ka m garugo na be gị ka m gaa mara ma ị na-agwa m eziokwu ka ọ nwere ụmụaka ikposara n'ụlọ awo ana m agasị ụmụazị njeme ga agbọrọ m n'ọnụ ana m agbọ ha n'ọnụ njeme gịnị ngwa o juru m aka ogemere ya ihe nyọrọ nna ka ogeme Chineke mewere m ihe nna ya ndị na-akọ m ọnụ na ya alata nwaanyị ya na-elele ụdị ite nlụziri nke a bụ 4 in 1 ihe nyọrọ na ka onye m ka ọ ga-eme m o ga-emere ya o ihe nyọrọ na ka ọ ga-emere m Chineke mewere m ihe nyọrọ ya ọ na-emezi m isi ya atụgbaha m anya na Chineke ga-enye nwaanyị wee nye m ụdị nwaanyị ya eche nnọọ ndị kpanla ndị ata nga ndị ofu ogodo na-aga mkpọrọkwụ afọ dị mkpa afọ ogwogwo imi mụkọrọ ofu imi m akarịrị ofu ọrụ nama enwela eri ihe gbara agwa ọ na-edo m ahụ m na-erigoro nke a na-ata ahụ obi ya dị m mma oyi aya afọ m obi mma ha chọrọ ka ha nụ ya kwodo ha anya ndị niile jụrụ m ajụ ka ha fụ ụdị nwaanyị nke m lụtara ọ bụ ndị taa ya nke high gravity ọ bụ low gravity azụ anụ ka ndị ochegharị maka chi ekwe otu ji dozie tebụl ọ ga-eji taa
Nke a ịgwa gị na mmekọrịta nwanne na nwanne. Don't chere ka anyị na-enegoro tebụl a na mma ya niile maka na okwu ha nọ n'afọ a dị njọ. Somolo ndị ọga. Atakama. So Faku ebe medebe. Mami ya ndio bana kwa bunga. Banga. Okay, banga. Ngwani ya bari sai. Mani me mistake. Sosa no na buju kwa ba mana di ato. Ah, me shono. Di nwere ama ma otu ngesi. Tozo. Ngwa dị nta. Ndị nọ ntakịrị ka m na-etire gị mmechi nwe ofu anụ ka ị na-ere ka ị na-agbacha. Ka ba siru ni maka mu bele nga. Kairo. Gbachalite. Nke a bụkwa tozo. Kan kan tiri no ya kan no. Mba, n'ọnụ ka ọ ga-akụ gị. Chineke ọ ka n'ukwu. Chai, ọ ka na-akụkọ. Ifuru efuku ọ bịa kwa ọzọ. Ọnụ ukwu n'ọnụ. Hey, ọ nọ ka n'anya. Na ifuku na Mbanụ. Mbakwọrọ. Ọ na-akụ. ifuru ifuku. Hey, ọ ka na-eti eti. Chade. Oh, gini. Hey, gabani ya. Oh my God. Oh, bani rapid. Hapo mo. Hey, mama mo kwa ba. Hey. Oh, hapo mo. Oh, bani rapid. Hey. Rapid. Mama mo kwa ba. Oh, bani rapid. Njoro dika. Nnori ulo ka njori. Onyori junior, onyori senior. Efu kono. Aya bo bandori. Ewu ko bere keta aso mi ya lo. Eche banana. Security on banana. Dode. Mana kira no kono machine. Tulan jara mata apa. Fazia pinture mono. Kori ke ke se. Hey,
ka hashie ka ko ta ni manu ka ni ko ya hey bana da ku no ba si na ba do ku no ni ne me shu so na wo ka ko lo mo do no ko lo mo do ta ni de ko di no si ka me ga ke sister e me ro ni he ne fa da ha ku wa ka hashie ma ki asie gini ni ka ba ka je yo manu so ne be ni diga sen so me shu ni ku be wo ku te lo ga ko mo ma Masih nak apa? Saya nak apa? Sister. Saya apa tu guru anu? Berapa? Guru apa nak kampung kita kampung mana? Mana? Ibu ni kita. Sister, what is dia? Sister, mau apa nak? Sister. Sister, what is? Aku pernah coba modal awal je lah. Rambo. Ogenda. Ifro kuni. Ngande agafe nemo onye adoro kunu jobo. Bishop na halu be ofu. Kande ana alo pata na obodo. Kelechukwu ni bụ nwoke o. Maka ọ bụ na ịbụ nwaanyị kịta. So mkpu ga na pụgo ugbu a. Nwanne m ana m ekele Chineke kele m ji bụ nwoke. Maka ọ bụ na m bụ nwaanyị. Aka m ofu. Mana ka hapụ ndị agha ka esi biko ọ bụrụ ya bụ ka Chineke gị bọjọ. Ụmụ anụmanụ ọnwa. Chụrụ ọsọ. Achụrụ abịa ka ha chụrụ ịgbọfa agbọfa. Amara m si je gbuo ha ni nọkwa n'ebe na-ajụ narị gị. Amara m biko. Ebe bụ mmadụ. Kebisano. Amara m. Ebukwala mmadụ taa o. Ebukwala mmadụ taa o. Ụlọ akwụkwọ mmadụ isi tada. Chukwu mbịara be ngwe. Taa o ebu mmadụ isi taa. Kebisano. Chere ka anyị chere ha ebe a ha chere bịa ba. Ọkwara ụzọ ka ha ga-esi bịa ka enwere ọzọ. Ọ bụ ka anyị dọba. Bịa ka anyị nọrọ chere ha. Ọkwa ebe a ka ha ga-esi. Ka anyị bụrụ ka oke ga-esi eri ihe onye mụọ ya. Kedu nke dị ha? Ihe ọjọọ. Aga m eji aka odo titu mmadụ o ka ọ na-eri ihe onye mụọ anya. O wee bụrụ nke nwa Margaret ka ha na-achọ ka agwụna ya nkwa ezi isi ya. Mmadụ kwere ma na-ezo onwe ya. Ị na-aga ka mgbụkọnụkwa na-eme gị piom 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 ụkwụ aja n'oge ofu ebe o ọ pụtara na mma ga-agwara gị na nchụta gị n'ụlọ a. Ngwa biko zenugbu gbaghalụbanụ ọkwụkwa na nne m agwara mma ntụ n'ụlọ ya asị ọ gwakwa m ife mere ma nghọtasị ihe nke agbaghịzi na ịma nghọtasị
mana nne ka njọkwa gị o ndị a na-amabulu mmadụ atọ naanị na-ewuzi n'obodo nke ihe nke ọchakwa gị baa n'anya nne m ọ kara ịbụ nke ịbịa na-asị na iji chọta m ọ naghị agwara gị ọ kara ịbụ akụkọ ọzọ ka na-ịbịa kịta na-akọrọ n'uju nwa ji mee nke ma Chukwu na-ekwere ọ kara ịbụ akụkọ ọzọ ka na-anụ n'isi m Chineke kwukwana ka ngwele gbaa ji adịghị m ụdị ahụ eme gịnị mee makwa na nta m wachọ m wee gba ma agba ịma m na asị na ọsọ ndụ agwụ ike m wee gbawa ka ụkwụ m ọha mana ekene m Chukwu na ya nwetara m ekene m Chukwu na-agbanarị mfa kene ihe uju nwa ime na ifugo n'uju nwa ọ ka bụ ndị akpalụ ga-akụ maka ịka anyị mba mba chọrọ m ya biko achọrọ m ya biko Chineke ji aka ndị ya ka nweta ezinaọjị biko n'ihe were o na ịchọ ọkwa eweta na ịdị mbado oke Kuma agbọghọ bịa akwụ ihe ejifere anyị na-agbasa ọsọ ndị ọlara ije awọ ụzọ ịbụ na ya wuzi okoko lezie n'ibukwu na-eme mebe nekwa nke nekwu ya nekwu ifere metụ ndị gbaa n'ikpi m chere m n'aka gị bụ nwatakịrị kedu nke bụ onye gbọgbọsọ ya chere nri ya n'aka ka ihe ọ bụ anọ n'iyi ndị na-asụ ọkwa na-asụ ndị na-eku mmiri na-ekwu ndị na-asa arụ na-asa arụ obere oge ọsọ ata gịnị na-achụzi ụnụ ọkwa ike nta ọ dị nta ọ dị na-epụta nwaanyị mgbagbo mụ agbara onye ọbụla na-agba oke n'ọsọ ngwere n'ọsọ mụ agbara iwe nna m ị gbanatabe nna gị ị gbara ọfụma Ujunwa a sị gị na ị gbara ọfụma kedu rọba mmiri m mama na-asị na onye ọbụla gbara ọsọ isi m nke rọba mmiri ka m mkpa asị gị kedu rọba mmiri m o ji n'iyi ahapụ m ebe ahụ oke bifo na-emechi anya m emepe Ujunwa ije gobutere m rọba m ị na-abụ ihe na-agwa gị onwe ebe na-aga biko onwe ebe na-aga nna-asị na onye ọbụla na-agba ọsọ isi m nke rọba mmiri gị kekwana ihe ịchọ ka mme nwe ebe na-aga Ujunwa mama ibidokwa apụkwa m aka kịta Ujunwa nwa mụnwa ka ị na-agba
Ujunwa mụ aka na ama ibido kwa apụkwa m. Ujunwa mgbete gị kịta egwe ngị ka egwere anwụrụ. Afụrụ n'ilu nyebe ego nke ọkụ ya. Ị na ha erunye nku. Nsogbu adịghị. Aga m akpa jisi gị nku ahụ. Ujunwa aga m akpa gị nku. Emechi bata ebe bịa bụrụ n'irie. Bịa bụrụ n'irie. Mama. Were aka ije wetara ọba ahụ na iyi. Ujunwa. Mama no. Na gbachika nkịtị o. Ngwa. Ai ga-amazi ma nge nwa m dị nke ọmụnwa m. Ujunwa. Ka njegodi fụ mgbe Eliza chọrọ ịfụ. Mgbe eji efusi mgbe Eliza bata. Anyị ga-ama mbe na-abụ nke bụ oke n'ụlọ. Mama na-ama zuru ike. Hapụ maka biko. Ọ bụ ebe dị gị ka ofu ụbọchị nwa dị hapụ ya. Mama na-ama zuru ike na-achụ m isi m ga-butere rọba mmiri. Onwe ebe nna aga. Ofu ụbọchị nwa dị ngawara onwe m. Chibere hozo ebe ha furu nwunye nwada akụgba ebe ha furu nwa agbọghọ akụgba tupu na ori ihe onye nwanya ha ya eji nwunye nwada ataki were nwunye nwada na-ata eze nwanya nwafọ anya ya elu mmadụ tie aka na nke m ebe mmadụ si ya ego mmadụ ka egwu egwu ya mmadụ ga n'ụka mba ihe ji ọba nwachi onye ọnụ ihe ọma agaghị eside eme ya bụ ọnwụ nche nwaanyị nwa bụ ihe na-ekwe emene o gụrụ si onye arachaghị ọnụ ya nye arachara ya ọnụ ya nwunye nye mmadụ ihe na-ewuzi kịta bụ na onwe ndị grupụ onwe uwe na-agba eji agụgba nwunye mmadụ arịa nye enu akwụfọ ya nwa agbọghọ afọ nwa agbọghọ agụgbọ ya dị ụmụazị otu a ogolodo mmadụ bịa bịa ya ka iji chizie mma aka abụọ na-eso nwunye gị n'azụ ya aghọta ihe m na-ekwu ihe a ọ bụ na nwunye gị nọ ndụ ka mgbe na-agụgbọ na ha nwunye gị rịa nye enu ha ka erigo ọsị mba ị mụgara awọ mechara kwọrọ di ya n'azụ awọkwọ di ya n'azụ nya ka mbe jiri hụnye ji n'ọkụ wee makwa ihe riri sọ da ahịa ahụ ihe mara bụrụ ihe onye ọzọ ha bụ nwaanyị di ya dara ibi nwe ihe na-atụ ha n'anya nwe biri eche ọ sọrọ ya bụrụ ha amago onye na nwatuo onye ga-adapụ nwunye gị gịnị ọ na-aghọta ihe a na-ekwu nne ndị na nche onye ọbụ bịa tie aka bịa bụ bịa wakị aka n'ihe a njiri ego mgbe nke na-ekwe ha omume nke na-ekwe ha omume onye nsọ ọbụrụ di ya m nọkọta bụrụ m ihe dị ona wee dọrọ mmadụ ibe m onye ahụ eje nwa zụọ egbuo mmadụ nọ ebe mmadụ si ya ebe ka o jere n'ụtụtụ ọ na-akpọ bịa kene nne m ọmụ na-akpọ gị ka imekwara nwaanyị ọma anya na ibie a sị m ka m bịa gwa gị ka anyị jee chuo mmiri tupu anyị ejewe nkụ. Nne m adịkwa mma mana ọ ya akasị mmanụ na azụ iji kpọọ ma uju nwa ha amaka ha ma ndị otu anụ maka ebe na wee jekọwa ike ma maka ụmụaka onye na-abịa ya weta ụtalị onye na-abịa si ya weta ụtalị ya tee ya ụzọ ọfụma ka njikere ejike maka ụmụ ahụ ma ha na-ada atọ ndị mmadụ mpete ka maka ya esi wee mee ka ma ha karịrị nne ka m gwa ya ọkwa ịma ụmụaka ihe a agba ha aka si na ọmụgwọ aga okwu a ọkwa ịma ụmụazị a nwanne nna ha wa azụ anụ ụka aka ya adịghị ọcha nwoke a jọgburu dị na-echigbuo nka nwoke jọgburu onwe ya ke m kwụcha ka ife ihe ya nne m okwu asụọla ịchafụ n'obodo a na-ekwu n'okwu usoro ịchafụ okpukpe ọkot ọsọ nwoke aka ya biri ya tupu ya tie ụkwụ ma ahụ ihe gbasara m ma ihe mma na nwoke ụka jọgburu dị na-echigbuo nka ka anyị jikere mmiri a mma jikere kwa ọfụma
ọma uche okoro kpuru oke a ọ ka anyị tụlee mara ihe ọdị ngwọkwụ na akwụ ụmụaka anyị n'obodo a na ọdị ọsọ ụmụ anyị na-agba nke gbagide tụfuo ihe o ji n'obodo a ọ na-adịkwara mma ka anyị kọọ mmamịrị ọnụ ọgba ụfụfụ nna gị mụrụ gị Maazị Okoro chie ndụka ịfụrụ ihe a na-aga ebelebe egbu ịfụrụ ihe a na-aga n'obodo anyị mana na-ekwu ihe m chọrọ ikwu kedu Maazị Azụanụka kedu ebe ọ nọ ka ọ bụ na Azụanụka ekwesịghị ịnọ n'etiti anyị ebe a ọ kwesịkwara ịnọ ya ọ kwesịrị ịnọ ya mpụta azụ ọ na-akwụ ihe ka enwere onye n'ime anyị ọ gwara ebe ọ na-aga ọ gwara na gị n'ebe ọ na-ahụ gị azụ ọnụ ka nwanne ya nwoke mana agwa dị njọ ọ na-akpa agwa ọjọọ agwa ya jọgburu onwe o jikwurudere na njọ ihe anyị ga-ele ọ na-adịkwa mma ka anyị were ihe chiwe ihe ojii ka chi na-ejibe maka chi jie nsogbu unu afụgo ya na nwanne anyị nwoke bụ Azụanụka ma ihe ọ na-eme ọ ma ihe ọ na-eme ụbọchị a ka m hụrụ ya ebe ọchị mma aka na abụọ na-eso nwunye ya n'azụ ka ebe onye ga-apụtara a mechọba n'isi ya chọba ịma hụ na ogbu isi adịghị ekwe ka e were mma gaa ya n'azụ mba onye ka m kwuru na ọ mechọba isi ya chọba mana kedu na ihe anyị ga-eme ndị ichie ebe m maka na ọ na-abụ ihe ju akpa ekechie ya ọnụ iche ibe m ikwu ihe mere eme mana tupu anyị niile ekwekọrịta ihe anyị ga-eme ọ ga-aka mma ka anyị zuo ezuo ugbu anyị ezughị ezu Azụanụka nọ anyị ga-alawa be anyị n'ofu n'ofu emechaa anyị zuo ezuo anyị bịa mara ihe anyị ga-eme ka m bịa kene ndị ichie ekene na mmadụ abụọ a n'ọgba ụnụ ma ndị ha mba ndị na-agaba agaba kwado onye ahụ ndị na-achị ehi onye a bụ nwanne ka Azụanụka na-akpara anyị na ọ gbafuru agbafu onye nke mpụta azụ ọ na-akwụ ihe ezu Abia brother. Abia brother. Onye ọzọ? Abibo, no be how Abibo. Ongi? Yes, na me. Gịnị? Onye Yoruba ka onye ka onye. Na Igbo. Kedu ọcha? Otu mụ na di m na-esi. Hey. Na my wife, na me buy out. Ọ sị ya go. Na me buy out. Na di They buy wife? Oda no pay money. Hey. Onye efu ni ọjọọ, chile go ni ọjọọ. Aga na me buy out now. Gịnị? How moto? Ole ka ọrụ ji. Fọ ya ide ndị aga. onye ahụ mmadụ na mmadụ anwụ Fọ ya ide ndị anyị ka gani number 1 ya ide ndị anyị, number 3 ya ide ndị anyị, number 3 ya ide ndị anyị, number 4 ya ide ndị anyị. Before you come here. If you know when now, I will bring you there and put for your biko isi na ngaji ija ihe a bụkwa ebe anyị I got one nigga I with my brother. I come out the town where there for 5 years. Wallahi, yes. The town where for 5 years na that we don't come out. Okay, mechi ọnụ nsị gị dị ya. Anyị ekwu na-ekwu. Yes, I sabi you now. You know sabi me the town where this was. Isabi nna gị. Mechi omemgbe ochie dị ka egwu. Hussein. A ga-atụfu na-atụfu. Maazị Ibe. Ihe a ga-eme nke biko. Ọ bụ na bata nwere na anezi anya. N'elu anyị ma ihe a ga-eme ya. Ọsa aha anyị zukọ. Ama ihe a ga-eme. Mpụta azụ na-akwụ ihe. Nna ya bụkwa nwanne unu. Ọ sị m na afọ ya bụ Idris Okereke. Anya dị azụ Idris. Ahụhụ obodo anyị, ahụhụ Idris n'obodo anyị. Na me na the brother the same way to make an answer. Afọ ya bụ Idris Okereke. Idris Ngwala Ogirisi. Akuna hụna na Idris. Akuna hụna. Bari tuko na maka answer. Ayu na Amadi, mu okoro. Ina si Idris. Dakata karka damu. Na Idris Akereke maka answer my call. Wait, no verse.
Ah, ide for village. Hey! What Umaru? They were hard talking. And touch Labiako. Why they for Barak? They for my village. They discuss with plus my elders. Okay. So, my wife don't go to my house. They don't go to my wife's house. Into police, cause on done. I got you. Police na back. Nami. Barak. Ona ka fu. No din eba. Dey for my village. Dey with my wife. No din eba. No din eba. Why now? No. Hey. Dey for village. Wait, hold on. I will call you later. Dey for village with my wife. So smart. No din eba. Come and check. See everybody run. Why now? Call soldier police. The next service, you know, say now, my brother they do all these things because of we want to collect all of my land, so that I don't go get everything, but I don't come back. Wallahi, it's a matter. Wallahi, that's what I want to come down and get it. Hey. Ani gata game pete wu. Ba ta chi bia ta. Gina won pete. Enwe fe won pete. Ke bia mi nago Chineke umune ni na bo onwe nke fuleba. Okay mo ihe bu pete. Hai gata ge. Don't worry, bye bye ya na hakete bye fe bu. Ana ta ku ihe wata. Hey. Chego kan joge, bo kwa kpin kan joge. Gina ba fa ge. Afa won onye. Ya na nyela ai. Nene, man no nyela ni. Ibo ibu ku na me ya. Ba be fa so. Hey! Owe beze nwo ihu. Daga na se mmode nwo yi. Imo ko bere nwo ga dia ihu. E ka de ko fu. Ezu ko bu ni ihu di otu ambosa ambere mego. Asiko dim 5 naira. Emen 20 naira. Ezu ku ga na gwa. Hey, mana mmeri ihe. Okay. E mana obu otu a ka e ha mbosa ha. Asiko dim 100,000. Emen 500. Yo fuze ke ha kita. Ana ma nwo kon. Ejiri mu uwoke we su do ko. Imu ko ihe juru ma aju na ba anya aka nko. Nke juru ma aju na mbaka ahụ mana ndị kwekwara m ekwe edifi. Mmadụ ne mmadụ. We were iwe ndị juru ma aju jiri jum. We pompo. Pompo ba. Na awunye. Na awunye na ba. Na awunye na park. Na awunye na park mgbe o je ebu we gbazie. Tom.
onye ọ bụla akpa bụ nkwu haziwe na so ya mere ihe a ya mere o ji bụ ka dị bụrụzie enyi kwọ nwa